ụmụnne na ụmụnna nọọnị o gara akara ugo nwanne m nọ na nke a bụrụ nke anyị ọ nọ n'mche ihu na nke ha onye ọbụla jere ekwu nke aka ndị aka be ha bụ dị eburu ụzọ nọ na-abụ a na-ebu ụzọ wee chụpụcha nwa ọkụkọ achụpụcha nwa ufe were jụba ọkụkọ ma o jere aka ole. Ụbọchị tata bụ ụbọchị nkwọ. Ụbọchị nkwọ ọbụla bụ ụbọchị amụrụ maka amụrụ na nkwọ. O wee bụ na nkwọ ọbụla amụrụ mụ na-abụ ụbọchị m ji enwe ọṅụ ma ụbọchị obi ji adị m ọcha n'ụzọ pụrụ iche ma ọ bụ nkwụ ukwu ma ọ bụ nkwọ nta. Ụkwụ unu zọrọ ebe a ihe ọma ka unu ga-azọrọ, ndụ ka unu ga-azọrọ. Isi mba ala Yoruba were bụrụ n'obi na-eji agbapụtarịrị ebe a ka ị bịa kpọrịrị m. Otu a ka ihe ọma ga-esi wee buru gị n'obi si ebe ọbụla ọ nọ chọrọ ụnụ wee jee metụta ụnụ ahụ. Otu a unu si wee nọrọ n'ụzọ na-agba unu erutekwa ebe a unu erutekwa ebe a. Otu a ka ihe ọma a ga-esikwa wee chọrọkwa ụnụ ma erutekwa ebe ọbụla unu nọ. Maka na ụtọ ka a tọbara atọta ihe dị mma esemokwu bụ ihe ada akwụ ụgwọ. A na-eji ịkọ ọnụ na ịkọ ọnụ were edozi okwu. Ihe eji edozi eme ka ihe maa mma bụ ụtara maa mma ofe maa mma onwe ya eji eme na ndị ọ ga-ahịa eriju nri afọ. Ya kpatara o ji abụ onye a na-agwa ndị mmadụ nsịfa onye ọbụla kpụ ụtara ebe ọ ya aga n'ọnụ ka ọ dabụ n'ibi ọkpụ ụtara ịmara ọ ya agaghị n'uru iburuzie ọkpụ ụtara ahụ ntu a ịpụrazi ọkpụ ụtara ahụ n'aka ma ga-elo onye elo. Chukwuemeka Okorie ọka nwanne nna asị onye ọbụla mere ụkwa ka ọnụ ya ha na ụkwa anaghị adị mma tabiri akparị ya n'aka maka na ịtabiri ụkwa kparị ya n'aka lee ya anya ọ ya dị ka nsị mana ị were ụkwa tabiri were ya tụ ya n'ọnụ ga aka ga-adịkwa sam. Ihe m ji ekwu ntu a bụ na ana m asị ihe ọma ji echekwaba unu ihe ọma ya kpuo n'iru ọganiru ya echekwaba unu ọganiru ya kpuo n'ihu maka na abịala n'anya nke nwa bụ oge na-akara ugo nwanne m nwoke na ndị egwu ya maka na otu onye a na-eme amara kpatara na ọ bụgoro na ofu onye na-agụ amara agụ na-eji afụ ndị na-akụ iri ya aka ma ọ bụ fụ ndị na-ekwe n'isi ndị na-agba egwu onye na-eti iso na ndị amara maka ọ na-abịa ekwute nwa dibịa dịka si kwutekwa akpa afọ ya. Enwe na-asị n'ụbọchị nke taata nke nwanne m nwoke ọrịrị ka nke na ndị egwu ija na-arịọ nnachighị azụ aja adị ya. Anụmanụ ọbụla gaa n'ọwa ya ndị na-eti egwu iri nne ndị na-eti ogene iri nne mana itinye nke ka ọ na-adịkwa iche maka na ihe mmadụ ji aka ibi ya bụ nke dị iche ọ bịa nke dị iche ka mmadụ ji aka kpatara na moto niile nwere ụkwụ ịnọ ha ncha bụcha ụkwụ ịnọ mana ọ nwere ya weburu moto lelebe moto onye ọzọ na mmadụ na-eti mmanwụ pụta na ọgbọ ebe mmanwụ niile juru ọgbọ mmanwụ eje lelebe mmanwụ ibi ya ibin mmanwụ na-anakọta tuokwuo mmanwụ ibi ego nke pụta na o nwere ihe dị iche hinne eresị ka ihe dị iche mara mma hie nne na-egwu unu ahụ ihe dị iche hie nne mara mma ya dị n'egwu unu ahụ ọganiru ya dị n'egwu unu ahụ. Mgbe mbụ ka atụ na ndị egwu na-agba ofe ogeri nke a bụ n'okwu ekwuru mgbe gara aga mgbe akụrụba ji ezugbo ụwa ọnụ. Mgbe mbụ ka atụ na ndị na-ese foto eji onye fotografa eji eme nge echenji fotografa afa fotografa azabazie ndị kọmọn foto azabazie ndị dijital fotografa eti ha dijital ọrịa. Mgbe bụ ka azụ na ndị na-eti egwu enweghị ha na-eti ọbụdị ndị egwu ndị ofe ogiri o ruo ka ndị egwu bidoro ịgba moto ha na-agba ndị otu ya na-agba na-arụ ụlọ ụfọdụ ewee so ụmụ ha ji etibe egwu. Mgbe mbụ ka ndị na-agba bọọlụ na-agba bọọlụ asị gị na ofe ogiri na-agba bọọlụ na ọ na-eje ozi n'ụlọ na ọkwa ndị nke araghị na field ọ na-abụ ya kpọ ya oku ọ na-ekwe eje ozi. O ruo ka Kanụ Nwankwo ha jiri bọọlụ were gbata ego okocha ha were ya gbata ego na be anyị ọ na-abụzi onye mụọ nwa ọ bụrụ nwoke o buru bọọlụ dọba n'isi ya nga ahụ na ya gbarịrị bọọlụ a ka o so gbanye ya ego. Mgbe mgbe asị na ndị egwu ogene ya na-akpọ ha bụ ndị otu Igbo eje ọrụ mana taa anyị bụ ndị egwu na ndị amara bụzi ndị na-abịanyesibere mmadụ ike ajụọ anyị o nwere ego unu ji chaa anyị agwafa. Mgbe coronavirus na ihe ndị ọzọ bịara anyị bụ ndị na-eme amara bụ ndị na-eri nri ndị ọzọ bara anyị n'ime ụlọ. Orukwe mgbe e nwere cashless society asị na ego arịrị anyị bụ ndị na-eme amara anyị ka na-afụ ego maka na ọrụ dị na uru dị na amara hinne nọọ na ndị mgbe gboo emere ya na-agba ọkwa na ha emeka erio kama na mgbe ahụ ụwa dụrụ ntu ọ dị maka chinefu ihe na-agbanwekwa agbanwe mana ihe adịghị agbanwe bụ ọdịnala maka na egwu onu na-akụ ụwa ọdịnala ka ọ bụ oge bụ onye mbụ kwuru ogene o nwere ndị buru ụzọ kwuo ogene tupu amụọ gị ogene adịgwu oyi mana ihe anyị na-arịọ Chukwu bụ ka ị na-akụ nke a ụnụ ya eji egwu ogene a kwụta ihe akụ ihe nwee ndị ya alụghị nwaanyị ga-eji alụọ nwaanyị were azụ ezinụlọ
udo ga-adị n'ime unu o ka ọganiru unu wee nwee ike bịa o ịfụnanya ga-adị n'ime unu o oro ebe wee nwee ike ruo ebe ahụ na ohe ka anya adịkwa n'ime unu o maka na unu bịa were ịfụnanya wee na-eme ya awepụ ekwuru na anya ukwu n'ime ya ịfụna ndị anya agata aka ka anyị bụ ndị udie ntarị na arị udie ntarị na abụọ ya bụ na iriela nri nọọ irie tarikwa echi a sị m unu rie ka unu ga-erikwa echi o unu rie echi unu ga-erikwa nwanne echi o kwamgbe na unu ga na-eri o ihe unu ga-eri bụ ihe unu ga na-afụ ihe ọbụla unu ga na-achọ ga-abụ ihe unu ga-eri na ihe ya eri unu anya afụkwa unu na bere m bụ na arịrịọ m n'isi unu ga-ejiri obodo nara obodo ọbụla unu jụrụ na-ewere ihe ọma dị ya na-enatawa akaba anyị obodo ọbụla unu jụrụ na-ewere ihe ọma dị ya na ome arụ na njọ na mpụ dịbe ha dịkwara ha o onye kpọrọ ụnụ n'ụgbọala wee bata ebe a sị m ya na ọ ga-agba okporo ụzọ a ọ ga-agba ya na eke gbaa ya n'ori gbaa ya na afọ gbaa ya na nkwenye mgbobi ụkwụ aja ekwu di ya o ma ọ bụrụ na ụgbọala o ji egbugharị ụlọ abụbụ ụgbọala nke ya na anyị si Chineke eme ka ụgbọala nke ruo ya aka maka na onye jiri obi ọcha were buru ụmụ anyị jee njem bulata ya n'obi ọcha a sị m ihe ọma mekwara onye ahụ Chineke egozie onye kpọrọ ụgbọala ahụ ka o nwee ụgbọala nke aka ya ka ọ ghara ịnọ na họrị maka na ma ọsịsọ ọ bụ maka ihe na-agba ka agbazuo ego mana nke ọ bụrụ nke onye ahụ o jiri nnọọ nwayọọ na ọ gbatara n'ụbọchị ọlakpuo obi ya asị Chineke gozie draiva ahụ ọ bụrụ na ọ ya nwe ihe ọma mekwuori ya ka o nwekwa ọzọ na ọ bụrụ na ọ zawa ọga mmadụ na onwe ya ji emere na ọ zara ndị mmadụ ọga ka ndị mmadụ zakwa ya ọga o enwe na-ero Chukwu biko doo anyị Igbo be anyị na-agba aghara ana m arịọ gị ka imeri ya n'Igbo chịkọọ ya ọnụ ịmara nnọọ ntụ izi eme ime ya n'ike agwụgwụla anyị mana ọfọ azụ aka nwata bụ ya bụ ọfụ ya ọfọ ka anyị ya na-agọ na-ayọ Chukwu amara na-ayọ ihe ndị a niile ka o mebe anyị ka ọ tọọ ụtọ maka na ọba anyị tọọ ụtọ obi aṅụrị ya kpaa anyị na ụtọ ọrụ oyibo owụkwana ịkpata ego n'ọrụ oyibo were ya laruo n'ụlọ nọ na-agba ọrụ oyibo dịkwana mma ọ ndị nọ n'ụlọ na-akọwapụta na ọrụ oyibo amara mma mgbe oge na-akara ugo bidoro egwu a ụfọdụ osu akata ogere onye a ka ọ fọrọ ọ ji arụ oruo ka e mekọtara oru otu ehi otie ofu egwu o mere otu egwu otu na ana m akpọ egwu a mgbe niile ụba ngidingị akwa na-ebunye ike mgbe aha ka ọrụ niile buru ogiri asọ ji wee kọrọ ogiri wee rachaa kemgbe aha nwanne m nwoke wee nọ n'elu a sị m otu isi ewu ị ga-esi otu awube ewu ka nka o maka na onye akọtara nke onye na-eme ihe onye na-eme ka m na-asị na Chineke gozie nke onye na-emebe ezi ihe mana agwakwa ndị mmadụ nke obi na ibidoro aka ọ dị gị ka ọba akara gị nọsi ike n'ime ya na ọ na-adị mma ozugbo ihe dị mma bụ agụụ nọ naanị agụụ ka ọ ji abịa sie n'ihe gị ozugbo irie nri agụụ ala ihe ndị ọzọ niile bụ ihe ji nwayọọ nwayọọ were eme nwee na ịfụnanya zuru oke chi n'ime unu nwee na ịghọta dịka ụmụnne nwee na ọgbụgba ndụ siri ike mmadụ emejọkwa n'ibi ya mmadụ ekwutọkwa n'ibi ya ọ bụgodị na o nwere eno n'ime unu torugoro ogo na ya chọrọ ka e bido kwetibe egwu nke ya onye ahụ nwere ikikere iti egwu nke ya anyị niile akwadokwu ya nọọ nke ya na-eme dị mma akwadokwu ya na ihe na-akwatu ndị egwu uwe ya nakata ọsọ na ọjọọ abụ m na egwu a mara aga aga ka m gwakwa unu onye na-eti ogene nke a nwere ihe ọ na-arụ ogene nke ọzọ nwere ihe ọ na-arụ ogene niile ihe ngwa egwu niile eji eti egwu nwekọtara ihe ọ na-arụ nke ọbụla lara azụ n'ime egwu ahụ ama nzukọ ezu ọ ya kpatara o ji kpọọ ha ndị egwu nke ọbụla nwere ihe ọ na-alụ mmadụ ọbụla mere ihe ọ na-arụ onye akpọkwa n'ibi onye ike ọrụ adịrọ n'ebe a kpọọ na onwe unu na anyị ncha nọ n'ọlụ maka na ọnụ nchi nọ n'ọlụ a ọ ya ga-eme ka ọrụ a wee pụta ife na otu onye anakpa na-eti egwu ogene ofu onye buru egwu ogene bịa o nwere ka ndị mmadụ si afịa na-aka kpọkọ mgbọkọ nwere ka esi enye ha ego ka ndị egwu ogene ya ndị a na-abịa ibia nye ha ewere nye 15 narị na-eme eke na ọzọ ga ebe eni mana ndị egwu ogene bịa dị ntụ ọnụ dị wee ebe na-eti egwu onye ọbụla ga-asị na chene ka anyị gere egwu ogene ka anyị gere nri maka na ele anya afụ dị mba afụkwa dị mba afụ ihe ọ na-emenụ ọ mgbe agụ o ji ebe nye afọ onye egwu ogene awụbi ego ndị egwu ogene si eburu ego n'ọgbọ nke ikpeazụ a ha sokwara ndị na-eri m ego kpatara na ihe ọbụla m ji ime akpọọ nwanne nwoke ya bịakwa maka na ihe na-amasị onye ka ọ bụ ejikwa nagara na-amasị ndị Igbo were natara Chineke biko n'oge echekwa unu were ihe akụkụ ihe enwe ihe nwa dị iche iche were chọọ unu mma mana ihe nyere ka ọ were chọọ unu mma karịsịa bụ onye unu ego onye unu akụ na ụba onye unu nwa wee wuru ogologo ndụ na arụ isi ike wedokwasara ụnụ ya ndị a ka anyị siri gụ ya n'ọfọ otu aga oge isi wee rekwere n'isi mmadụ niile ma anyị na-ezoro okwu n'obi ọkwa oyi na ọkwa ọfọ nnọọ o nke unu mere nnọọ ojukwere n'afọ ịgbakwa n'ihi abịa ọdụ na ama na abịa na-ekwuri so na ndị mgbacha mkpụrụ mmiri a na-akọ ya dakaba anyị na-anwa nnọọ kee lokeshọn ụzọ na Lagos oge anyị gbara ịnọ
ahịa na ụbọ na anyị adị n'iwu okwu ọrụ ka o wee zuru anyị ihe ọgala ya dara ga-ewere n'oji okwu ibe ihe afọ bụ na chansị ya dọrọ na moto ọ bụghị maka draiva nwere one seat ọ ya anya ya gbakwara ngwa nna bugharịba na ọjị akụkọ mmanya ihe anyị gụrụ na ọjị anyị kwuru ya na mmanya ihe nkwụ ike na-arụ bụ a na-eji eji aba agọcha fara kacha ụkọ were nsensị cha ya na ọya bụ ka ebe niile sara ọkụ ihe anyị ji abụ anyị bụ ndị ọdịnala gọcha ọfa ya were nkwụ ike tụọ ọbụ nọọ nkwụ ike ka anyị ji acha ji nke anyị mana ihe anyị na-ekwute wee bụ n'ihe ike anyị eme ụnụ ya ka anyị ji etu nkwụ ike ahụ ihe ike anyị eme ụnụ na-eke ihe ike anyị eme ụnụ na orio nke o ji eme ụnụ na afọ nke o ji eme na nkwọ o ji eme ikwu na ibu ụnụ ejiri obodo lara obodo ebe ọ bụla apụtara n'ụzọ asị na ndị ntọ na-atọ ọnụ pụtara na ịnụkwa na ntọtụrụ ebe a ụnụ ya gbanwu breki ebe a nyụọ mma mmiri maka apụọla ha ụnụ laba alaba ụnụ ji alara ụmụnne m ụnụ ejechigaba ụnụ ji ejechigara ebe ụnụ na-eje anya eji ụnụ were kwa ọnya o jiri ụnụ kwa ọnya na ọnya aha anya amata ihe ọbụla onye a na-ekwu Chineke ya wuru ogige gboo ụnụ ogige ndụ gboo ụnụ ogige ahụike gboo ụnụ ogige ịhụnanya gboo ụnụ ogige udo mgbada emen oge na-akara ugo be anyị mango ọkụ onye akụjakwa onye ihe a onye uri onye uri be anyị egwu uribu na-abịa aka enweghị ogene ahụ ịchọgharị m ya mkpọ ọ bụrụ na ọ nọrị ogene adịbakwa mgbe onye echekwa na-abata ọkụchi ibe nwesa anyị wee gbọrọ mgbago Nnewi to aga m ịbịakwa Nnewi na mgbede ọsọ mgbe ndị chọrọ imetụ mmanya metụma na ụnụ dị fri o